Aha anụ ndị bi n'ụlọ ya bụ n'ọnụ oyibo domestic animals. Anụ ndị ọ ga-abụ ịbata na be mmadụ efu ya ka ndị mmadụ na-akpị ya. Ị ga-afụ ewu, ya bụ goat, mana abịa na goat enwelu he goat and she goat. Ya bụ ọ bụ n'asụsụ Igbo ihe anyị nwere bụ mkpi, ya bụ he goat, ya na nne ewu, ya bụ she goat. Mkpi na nne ewu, ya bụ he goat and she goat. Nke a bụ nwa ya, nwa ewu ka a na-akpụ ya. Anyị nwere ebunu, ya bụ ram, ebunu. Nke anụnwa bụ ya bụ atụrụ, ya bụ sheep. Anyị nwere ehi, o nwekwara ndị na-akpọ ya efi dịka ndị asụsụ ndị si adị. Nwa efi, nwa ehi. Ịnyịnya, ịnyịnya, ya bụ horse. Nke a nwa ịnyịnya, nwa ịnyịnya. Nke a bụ ịnyịnya ibu, ya bụ donkey. Ịbịa na ịnyịnya na ịnyịnya ibu, ị ga-afụ na ha na-abụghị itebe mana ha abụghị ofu. Ị na-anya, ị ga-afụ na ịnyịnya iru ya ka too ogologo, ọdụ ya ka too ogologo, mana ịnyịnya ibu bụ donkey, ntị ya ka too ogologo dịka ntị otu ehi ha dị. Ọnya bụ ihe dị iche na ha na-abụọ according to Google na ife ha depụtasịrị bụ ihe dị iche. Nke anyịnwa bụ ya bụ jaki, ya bụ camel. Ezi, ya bụ pig, ezi, ọ bụrụkwa nwa ọ bụrụ nwa ezi. Nkịta, nkịta, ya bụ dog. Nke a bụ nwa onogbo, o nwekwara ndị na-akpụ ya nwamba, nwamba, nwamba. Mana o nwekwa ndị na-aga akpọ ya busu, mana busu abụrụ asụsụ Igbo. Ya bụ ị na-akpụ ya busu, mana nke ndị oyibo ka ị na-akpọ n'ọnwa onogbo maọbụ nwamba. Nwezikwa ife ndị ọzọ obodo nọ na-akpụ ya eme ka ịma. Nke a bụ ya bụ oke bekee, oke bekee ke ndị kpara oke bekee. Ya bụ guinea pig. Nke a bụ oke ọkpa, oke ọkpa, ya bụ cock. Nnekwu, nnekwu, ya bụ hen nke na-eyi akwa. Nnekwu. Ọ bụrụzie nwa ọkụkọ, ọ bụrụ nwa ọkụkọ, ọ bụrụ nwa, ọ bụrụ nwa ọkụkọ maọbụ onwe ndị na-akpọ nwa ureme ọkụkọ. Nke a bụ ya bụ ọbagụ, ọbagụ, tolo tolo, tolo tolo. Igbo ndị ọma, anyị abịago n'isi njedebe n'ihe ọmụmụ anyị ihe gbasara maka anụ ndị bi n'ụlọ bụ domestic animals. Ọ bụrụ na o nwee ndị nke anyị chefu, biko mee ka anyị malụ na the comment section. Mana o nwere Igbo ndị ọma, ana m ekene gị n'oge gị nke inyere anyị n'ụbọchị nke tata. Ọ ga-adịkwa n'oge ọzọ anyị ga-ewepụtara unu series of learning. Ngwakwa na Igbo niile nọdụ nọ mma, ka emesịa.